We give him all the glory. We give him all the honor. We give him all the glory. I give him all the honor. We give all the glory to EZe Ebubedike. Onye Eze Jesus. We give him all the glory. We give him all the honor. Of course, yes. I have to return all glory to God Almighty, who has made it possible for us to be here once again today. All thanks belongs to him. And there is a reason why I have to deliver this message as soon as I can. This message today goes to all the people that have been betraying the coming of Biafra. Like I said earlier, I let you all know the meaning of Biafra based on what the Holy Spirit of God revealed to me. Actually, he called it MUONSO AFRA. MUONSO AFRA is like explaining mmụọ ji ala Igbo niile, but ha na-akpọ ya n'ụdị dị iche iche n'ọnụmara niile or community niile. Like I said earlier, AMADIOHA is not idle. As a matter of fact, AMADIOHA dị nsọ. Maka it forbids evil. Ọ dịghị alike ihe ọjọọ. Ọ na-ewezuga ihe ọjọọ n'obodo wee na-echekwa obodo. Why am I saying this today? Because so many have been fighting against the coming of Biafra, not knowing that they are fighting against the same Holy Spirit that the Lord sent to us to guide us, to protect us, to guide the nation, to protect the land, to protect the people, to protect the community. Like what happened in the past. Asị na mgbagharụ nke mmụọ nsọ ma ekwujọ mmụọ nsọ na ọ na-eteke ọtụtụ oge. Maka na ha kwujọrọ mmụọ nsọ, si na mmụọ nsọ nke onye nwe anyị wetara anyị na ọzọ ife idol. Like m gwara unu, as God have said it, na ọ bụrụ na anyị ga-aghọta nke ọma na ihe onye nwe anyị na-akọwara anyị, maka na eziokwu ndị onye nwe anyị na-akọwara anyị ga-atọ anyị na ihe agbụ nke inweta Biafra. Number 1, ọ sị na ndị ochie efeghị idol. Number 2, ndị ochie egbughị ejima. Number 3, ala Igbo a na-ekwu okwu ya, ala Biafra, bụ ala ndị eze na lọlọ. Ama m na ha na-akpọ lọlọ ugbu a na-akpọ queen. Ịkpọ ya n'oyibo ha mee ya accept. Mana ịkpọ ya eze nwaanyị ha agaghị eme ya accept. Mana ọ na-asụsụ anyị ka asụrụ ya. Hey! Ebubedike, oke mmụọ karịrị mmụọ. Hey! The mightiest Messiah. Hey! Chimarụ okwu ya, onye na-ekwu eziokwu ya wee na-ezi ozi ya. Exactly what I said, exactly what the Spirit said. He said, when you call them queen, lolo, they will accept it. But ịkpọ ha eze nwaanyị or nwaanyị eze, mana nwunye onye eze, right? That's what it is. They will not accept it. Maka na asụrụ ya n'asụsụ anyị. Come Holy Spirit, AFRA, they will accept it. When they say bịa mmụọ nsọ AFRA, bịa mmụọ nsọ AMADIOHA niile, they will not accept it. Ọ gịnị ji obodo kwanụ? Aga amata n'eziokwu niile. Marakwa na ndị anya na-ekwu okwu ya etisasịrị obodo niile
na-akpọrọ ha n'ike. Maka ihe a na-ekwu bụ eziokwu nọ na ihe a, maka na eziokwu a bụ ihe ga-atọkwa anyị na-abụ nke nwere onwe. Liberate our people in captivity and also give us our Biafra nation as God have promised. Why do I say that God have promised? Because I have been asking God, also praying, asking God, because God, Chineke nna nke kere anyị, nke anyị na-aza aha ya, ọ sị na o nwere reason mere na anyị ji aza aha ya. Na mgbe ochie ala na ọ ya must na anyị ga-azarịrị aha ya, maka na ọgbụgba ndụ anyị na onye nwanyị, ọgbụgba ndụ nna nna ochie na onye nwanyị, na anyị ga-azarịrị aha ya. Merenụ enwere ndị aka ebu n'afọ asịlekwe ihe a ga-akpọ ha tutu na ọgbụgba ama nke onye nwanyị. The same way esi gbaa ama aha ọbụla nọ n'ala Igbo. There is a reason for those names. Merenụ m ji bido jụwa ka mmata this Biafra a na-akpọ, maka ọtụtụ na-asị, hey, why not Igbo nation? Ụfọdụ asị, hi, why Biafra? Ụfọdụ asị, so m bido na-ajụ onye nwanyị, ya sị na ọ ga-abụ Biafra. Hey, Ebubedike, oke mmụọ karịrị mmụọ, Odumegwu Juda, mightiest Messiah. Ya sị na aha ahụ bụ Biafra. M sị ya, why? Ya sị m na ihe mere bụ na ndị anyị aghọtaghị na the name Biafra, as a matter of fact, na the full name wu Bia MUONSO AFRA. Na mgbe ochie ala ịjụọ ha ke ndị ha bụ, ha sị na ha bụ ndị ama nke MUONSO AFRA. Mmụọ nsọ na-ama ha. But guess what? Emebichara ihe niile a n'obodo anyị. Ma ọ ha nwa bụ ndị nọ n'ime ụlọ ụka today bụrụ ndị prophet and prophetess. Ha sị na ha bụ ndị nke Chukwuokike abiam, ndị na-agba ama nke onye nwanyị, ndị mmụọ nsọ nke onye nwanyị na-ama. So, what is their first request n'ebe onye nwanyị nọ mgbe ọbụla ha na-ezukọ ka ha wee kpọkuo onye nwanyị? Bịa, MUONSO AFRA bịa. Bịa, MUONSO AFRA bịa. Ewo, bịa o, bịa o, bịa. Come, come, Holy Spirit, come, come. Holy Spirit, come. Holy Spirit, AFRA bịa. Hey! Bịa, MUONSO bịa. Ewo, bịa o, bịa o, bịa. MUONSO AMADIOHA bịa, bịa. AMADIOHA niile. MUONSO nke Chineke bịa. Bịa o, onye nsọ na-eche anyị o. Bịa o, bịa o, bịa. Now, you watch so many people to mention the name AMADIOHA. What is that? What is the meaning of that? They are so scared to mention it. But they can answer Amadi. I have said it before. They can answer Ohakwe. They can answer Ohuku. They can answer Ohagweni. They can answer Hanzi. They can answer Ohenine. But when you put it together as one name, has no idol. Onye nwanyị asị, before ndị mba ọzọ batara obodo mebishie ihe niile, na ha makwa na ihe wepụshiri bụ ihe niile ga-eme ka amara ha si ndị nke Chineke. No ihe anọ na-ewezugasị. Ama ndị ọha eze. Ọnụ ụzọ ama, kebụl isi unu elu, kebụle ọnụ ụzọ ebighị ebi. Ọnụ ụzọ ama ndị ọha eze, kebụl isi unu elu, kebụle ọnụ ụzọ ebighị ebi. Ọnụ ụzọ ama ndị ọha eze, kebụl isi unu elu. Ndeze ebube, ndeze ebube, ndeze ebube, webata kebule ọnụ ụzọ ebighị ebi. Did it match with the prayer that the Lord wants you all to pray?
Biafra will live forever. MUONSO AFRA will live forever. When you say Biafra will live forever, Biafra will stand forever. MUONSO ahụ nke onye nwanyị zitere anyị, nke ahụ na-adịghị achọ ihe ọjọọ n'obodo, will stand forever upon generation to generation to come. Ịmara ihe mere n'obu na onye nwanyị kpọrọ m gawa n'akwụkwọ nsọ n'Abụ Ọma 24 wee na-asị m na ihe mere ebe ahụ na ọ gbasara anyị nwa. Ihe mere n'Abụ Ọma ahụ gbasara ndị Biafra ndị Igbo. Maka ọ sị na Biafra niile wụ Igbo. Agwala m unu na o nwere ihe ọsị mere n'ochie eji save ndị ejima. Enwere saịdị a na-akpọ Igbo ahụ ndị ejima nọkọrịsara. Odumegwu Juda Odumegwu Juda agwago m ihe kpatara ya. Enwere ọtụtụ ihe nke o mere n'ịgbanwe asụsụ iji kpuchitekwa na ndị ya, mana o mechaa ha niile ga-asụ Igbo ka onye nwanyị kwuru site n'ọgbụgba ama ya mgbe ọ ga-emezi ozi Miracle of God. Onye nwanyị wee na-ekwu okwu wee na-ekwusi ike concerning mmụọ niile nke nọ n'ala Igbo. Ọ sị, the thought I have for you all is of good and not of evil, to lead you all to that expected end. Mmụọ niile ahụ a na-akpọ aha ha bụ mmụọ nsọ. It's like mgbasa guardian angels to protect us. Na ihe niile ahụ bụ aha ya, so that ihe ọjọọ agaghị abata n'obodo. Ya sị anyị na mgbe ochie na ya bara na ya na-abịa n'ọtụtụ ụdị dị iche iche, na enwere ihe eji etu ya: oke ọdụm loro ọdụm, oke agụ loro agụ, oke enyi loro enyi, oke ehi loro ehi, ma ọ bụ oke eke loro eke. Enwere ndị na-aza, mgbe m nọ n'ụlọ m na-arụ ọrụ n'ụlọ, enwere onye na-aza nne eke, enwere ndị na-aza omebi adagụ, like nne anyị na-aza adagụ, my mother. Enwere ndị na-aza ada ehi, enwere ndị na-aza enyi mba, ọpara enyi. Odumegwu Juda said there is a reason for that. How many? Ka ọ dị ise. Ka ihe anyị na-ekwe ise, otu a ka ọ ga-adị ka ọ dịrị anyị na mma. Odumegwu Juda na-agba ama na-ekwu ọtụtụ ihe dị iche iche ka ya si nyechaa ndị ya ihe niile ya na ya na-alụrụ ha agha n'ụdị dị iche iche. Nke unu ma na-enwere ọ dịka otu a na-akpọ ekpụtụ na obodo anyị, ha na-adịghị eme ihe ọjọọ, mana ọ pụta n'ehihie asị na awa adịghị agba ọsọ ehihie n'efu. Ọ pụta n'ehihie ma ọ bụ ọbịa, maka na mgbe ochie ala asị ihe ndị ahụ lụra ndị ochie agha n'ụdị dị iche iche. Ha hụ ndị ji ihe ọjọọ bata n'obodo, ha mee ka ndị obodo mara. Mana onye nwanyị gwara m na onyenwa na-eme ihe ndị ahụ, na onyenwa na-abata n'ime anụ ndị ahụ wee lụọra ndị anyị agha. Mere ndị anyị ji esi na ọdụm nke anyị ọ dị iche, ehi anyị ọ dị iche, agụ anyị ọ dị iche, enyi anyị ọ dị iche, eke anyị ọ dị iche. Maka the expectation he had for us abụrụ imere anyị nwa, kama na ọ bụ ịlụrụ anyị agha maka ihe ọjọọ bata, mgbe ihe ọjọọ batara n'obodo. Onye nwanyị wee na-agba ama niile wee na-akọrọ anyị ka ekwanụ ka ndị ya ga-esi ebitray ihe ọma ọ na-achọ imere anyị. Ọ gwara m na mkpewe ekpere Biafra ịbịa this year. I have said it several times, this year. And the can release ndị anyị less than no time. Release Maazị Nnamdi Okwuchukwu Hamadike, one of Biafra land. Release Maazị Ikpa Simon Njoku Odogwu, one of Biafra land. Release them also. Maka na onye nwe anyị si na onye nwa na-alụrụ anyị agha. Na ihe mere na mgbe mbụ ya dịka
onye nwaanyị ọ nọ ya ọgụ ada ihe niile eme ọ sị na ya zichara ha ozi. There is a process, and also there is a process nke onye nwaanyị maka na ọ nọ na-ezi ha ozi ihe kwesịrị ime. Ọ bụrụ na efolo ihe kwesịrị ime na ya nwa bụ onye nwaanyị ga-alụrụ anyị agha niile na-enwedị ihe ọbụla na anyị ga-anọ otu ahụ ihe niile. I say Biafra Nation, yes, God's own nation. Now, last time ziri ozi ịma na mmụọ nsọ nke Chineke nke ala Biafra chọpụtara na ndị mmadụ gara behind their closet na-ama ọkụ ozi m ziri. Onye nwaanyị asị oke na ha ama ihe mere mgbe ochie, na ihe mere mgbe ochie bụ na ewepụsịchara aha onye nwaanyị nọ n'aha anyị niile gara igosi that in our nation bụ God's own nation, ewepụsịcha ya. Onye nwaanyị asị because they went behind their closet and mocking on this message that I delivered. Agwara m unu na ọ bụrụ n'ike aka m kama na ọ bụ n'ike nke onye nwaanyị ka eji na-ezi ozi ya, n'ike nke mmụọ nsọ Chineke. Ya sị because of that na a ga-etiga aha ya na that our banner. Because ọ sị na ihe mere bụ wepụchicha aha ya ka obodo hapụ iyi obodo nke onye nwaanyị. That he dwells there. It doesn't matter what people said. Ya sị na Eze Ebubedike ka ya bụ n'ebe niile edere dike oke ọdụm ha ewepụchicha ya tiga ya tụrụ na ya bụrụ ọnwa atụrụ. Na ha symbolized as nwa atụrụ na ọ bụrụ ọnwa atụrụ ka ya bụ. Ihe ise a ya kpọrọ anya ahụ ka ihe ọ bụ oke ọdụm, oke agụ, oke enyi, oke ehi, oke eke. Ihe ise ahụ kwebere nụnụ na ise otu aka ọ ga-adị ka onye nwaanyị na-ekwu na ihe eji mara ya maka na ya bịara n'ụdị dị iche iche n'ime ihe ndị ahụ wee lụọra ndị anyị agha. Ke ndị na-arịfa ya nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu. No. Onye nwaanyị si no na ya jọsụrụ gba ha nkịtị. Oke ọdụm nke Chukwu, Odumegwu Juda, onye na-ekpochapụ njọ nke ụwa. Odumegwu Juda. Ọ sị na ya bụ Eze Ebubedike ka a ga-esi na symbolize ya asị nwa atụrụ. Who does that? Ọtụtụ amaka onye nwaanyị na-agba wee na-asị because of that na ha gara na-ama ọkụ ozi nke onye nwaanyị na ya ahụgo ha niile that are betraying the coming of Biafra. Ye wee na-asị ha time for confession. Hey! Ebubedike, oke mmụọ karịrị mmụọ, mmụọ dị nsọ, Odumegwu Juda. Hey! Eze nzọpụta Chinatọ ndị ya na-abụ. Or say it is time for confession. Whether you be DPF or DPM or COEs or COS or DPO or president or senator or governor, whoever you are, and you have betrayed Biafra. As a matter of fact, to betray Biafra, or you have been betraying on isonandi na ihe na agwụ na onye nwaanyị na-agba mmụọ nsọ nke Chineke, mmụọ nsọ ala Igbo, oke mmụọ ala Igbo. Ọ sị na ha bido confess wa maka na ya ma ha niile. Ma ndị nke ji aghụghọ ha rụgara ndị Nigeria ọnụ claim na ha na-achọ Biafra, na ya ma ndị niile ji obi ha niile na obi ọcha ha na-achọ Biafra. Agwara m unu na ọpụgo ọ bụrụ ihe egwuregwu. Mmụọ nsọ Chineke nọ na ihe a na-eme. Ya wee na-ajụ ha ajụjụ na-asị ha ka unu ga na-asị na-abụ abụ a na-asị ihe a na-eme bụ ihe mmụọ, dịka a na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ, onye a na-achụrụ aja bụ oke mmụọ. Ịma na ihe anyị na-eme ihe mmụọ, dịka a na-achụrụ aja oke mmụọ.
ihe anyị na-eme bụ ihe mmụọ. Onye a na-achụrụ aja bụ oke mmụọ. Chei, Odumegwu Juda, oke mmụọ ala Igbo, oke mmụọ onye tụrụ Eze Ebubedike, oke mmụọ ndị mba ọzọ etuwe Eze Jesus, oke mmụọ Chineke anyị na-efe, mighty Messiah, AMADIOHA niile, oke mmụọ onye anyị na-achụrụ aja bụ n'ụdịke. Ịma na ihe anyị na-eme ihe mmụọ dị nsọ, Ebubedike, mmụọ nke dị nsọ, onye na-edu anyị, mmụọ nke dị nsọ, onye na-enye anyị Biafra, chi nwere onwe. Ịma na ọ bụ ya Eze Ebubedike, ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ, dịka na-achụrụ aja oke mmụọ. Chei, Odumegwu Juda, odogwu n'agha, onye anyị jem ọnụ, ọha ndị ikele, ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ, dịka na-achụrụ aja bụ oke mmụọ. Tell me, did you understand that song very well? If you know about that song, you cannot be playing and joking with Biafra. MUONSO AFRA. Come, Holy Spirit of AFRA. Ọmụ nke Chineke. Awụgha n'ọnụ ya. So ọ bụrụ na anybody ananago anything ọ na were ụzọ ahụ wee na-emegide ọbịbịa Biafra, ya mara na mmụọ Biafra na-ekwu okwu ya bụ mmụọ nke na-echekwa anyị, na-edu anyị, na-echekwa obodo. It's like you're fighting against the Holy Spirit that dwells in you. That's what the Lord is talking about. And he said he knows all of them. And it's time for them to confess. Hey! Ebubedike, Eze na-achị ụwa niile, the mightiest one in battle. Oke mmụọ karịrị mmụọ, ochie dike, oke mmụọ ala Igbo, Jehova Biafra. Nani ya bụ Alpha, nani ya bụ Omega, nani ya bụ onye mbụ na onye ikpeazụ, nani ya bụ mmalite n'ọgwụgwụ. Jehova ọ dịghị ihe rara ya ahụ ime, marakwa na ọ bụ ya bụ chi ahụ na-eme ihe na-adịghị ekwe omume. Eze Ebube, ihe na-adịghị ekwe omume, so ya na-eme ihe na-adịghị ekwe omume. Only him can do what no one can do for us. Chi anyị le, Chineke ala Igbo he, Jehova le, Jehova Biafra, onye na-emere anyị ihe na-adịghị ekwe omume. How many years now ekwujọrọ mmụọ nsọ nke Chineke, ndị mba ọzọ batara wee sị na mmụọ nsọ nke Chineke na-aga ide obodo wee na-eme ka ihe ọjọọ ghara ịbata, na ọ bụzi idol. Onye nwaanyị asị ka ya lewagodo ha. From that time up till now, nothing. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume ka chi anyị na-eme. Ọ na-eje ozi na-adịghị ekwe ojije ka Chineke anyị na-eme. Chineke ala Igbo, Jehova Biafra, ọ bụ ya na-eme ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume ka ọ na-eme. So ya mere onye nwaanyị wee na-ekwu ọtụtụ okwu gbasara ndị na-ebetray the coming of Biafra. Ya jụọ ndị a na-akpọ agụ na-eche mba, vigilante group, ha makwa na ahụ onye nwaanyị ka ha na-aza. And when they fight against the coming of Biafra, they are fighting against the spirit that is guiding them also.
they are fighting against the Holy Spirit of ALAIGBO when they fight against the coming of Biafra. Hey! Ebubedike, Ebubedike, Ochie Dike, Onyejike, the mightiest Messiah, Odumegwu Juda. Yeah, when I jokwa, ndị nke a na-akpọ asị udo gachi, o udo ka ha na-ewete, ka ha na-ewere igboro Igbo, ka onye nwanyị na-ajụ ha. Na ha mara, if they're fighting to stop the coming of Biafra, they are fighting against the spirit of the land of Igbo, the land of Biafra, that guides them wherever they go and wherever they are. So that is the reason why Odumegwu Juda is saying, na mbuzo kowara ha the meaning of Biafra. You know our names are very long. Ndemba boya, ha ya nozo, they cannot finish all of it. Bia MUONSO afara, ha ya Biafra. Yes, we accepted, we know the meaning. Bia MUONSO Chineke. That is the reason why he said, if I write Biafra, I should put Chineke on the side of Biafra. I say, why? He said, because no Bia Monke Chineke. Ozia buronke monko onyenwany. Odi onyenwany mkpa na ezipụrụ ozi. So aga ma no na nsogbu nke onyenwany. Enwere musician okuru egwu a na-akpọ Mr. FLAVOUR. Ana m achọ izi ozi a separate, but mmụọ Chineke na-asị ka ezipụ ozi a. Mr. FLAVOUR na ndị kụrụ egwu ahụ, ọ na-asị ha na ya nwa bụ Odumegwu Juda Eze Ebubedike have been guiding them, protecting them, na-edu ha mmụọ ala Igbo. Mana ihe mere n'obodo na ya agwala ha, ọ bụrụ na ha na-eme Hollywood, na ha nọ ya n'ala Biafra. Ọ bụrụ na ha na-eme music industry, na ha nọ ya n'ala Biafra. Maka na enwere ọtụtụ ndị na-akụ egwu ebugasịrị ebugo na-abụghị ihe ha mere. Ebubedike ma ewere ya laa ha n'iyi. Ka ha kpachara anya ha ebe ọbụla nke ha nọ wee na-etinye egwu a, onye nwanyị kpuchite ha. May God guide all of them and protect us all. Hey! May Jehovah guide and protect them. In the mighty name of Eze Ebubedike, Eze Ihe Na, Eze Jesus. I said, may the Almighty God guide and protect them. Mightiest Messiah. Look, let me tell you. There is something that the Lord is talking about. And He has been guiding them. Makana ndị ofeke ndị ihe ọma na-eme ihe ọma na amara don't know. Ha na-achọ nnọọ otu ha si eme ha. Mana ha na-agba mbọ ka ha ma ha na-achọ nnọọ otu ha si eme ha otu a. Hey, onye nwanyị ekwela. Any plan of any evil of any kind imegide ndị anyị, Chineke nna ka bụ ike ya, onye nwanyị ekwela ka ọ dị otu anyị. Maka na enwere egwu o tiri a na-asị, egwu ahụ o tiri a na-asị ya, a na-agụ ya otu a. Ihe nkọrọm nke nkọrọm, the champion, the lion is here. Nzọgbu nzọgbu enyi mba enyi, tonu dike aha, tonu dike aha, Eze Ebubedike aha, tonu dike aha, nzọgbu nzọgbu enyi mba enyi. Onye nwanyị ewe na-ajụ ha ma ihe onye nwanyị na-achọ. Maka na onye nwanyị nọ na-ekwu okwu ya asị na ọ dị mma ka ha na-aghọta njirimara anyị. Ihe nkọrọm nke nkọrọm, the champion, the lion is here.
nzọgbu nzọgbu enyi mba enyi toonu dike aha. Kemgbe ọ kọchara egwu ahụ ọ maghị ihe na-emenụ. The Lord has been guiding him. Every day onye nwaanyị a na-asị kpee ekpere n'isi ya ka o kpuchite ya. Asị m onye nwaanyị ya kpuchitekwa anyị niile. Ma ha na-aghọta ihe onye nwaanyị na-eme. Amaghị ịhụnanya onye nwaanyị hụrụ n'egwu ahụ. When you describe the Lord very well, ka ị ka a ga-esi na-akpọkwa na onye nwaanyị nwatụrụ. Onye nwaanyị si n'oke ọdụm ka ya bụ the lion. Enwere ihe mere na onye nwaanyị ji kwuora m gbasara ugwu ọdụm dị nsọ. Enwere ihe o ji kwuora m maka ugwu ọdụm dị nsọ. Enwere ama nke onye nwaanyị gbara gbasara ihe dị otu ahụ. Ya wee na-akọwara m ihe niile dị iche iche. Otu ya na-ara esi abata n'ime ọdụm were lụọra ndị anyị agha. There is a reason why eji akpọ ya Odumegwu Juda. Maka na enwere ọtụtụ ihe merenụ. Biko na-eweli iwe na the noise because ụmụ nwa lọtagozi akwụkwọ. So enwere ọtụtụ ihe merenụ n'oge ochie. Ahụ ebe edeziri ọdụm ewepụ ya tiga atụrụ. Ọ bụrụ ọnwa atụrụ. A na-edescribe onye nwaanyị Eze Ebubedike asị nwa. No. Maka onye nwaanyị wee na-ekpuchite ha. Wee na-asị ha biko na ha lezie anya. Ha niile tiri egwu ahụ. Another person nọkwa na ya. Aha ha niile awagam nke ọzọ bụ Yusuf Edochie. Hey! Onye nwaanyị na-asị na ha kpachara anya na ya nwa bụ Chineke have been protecting them. Maka na ebe ha na-eti ihe anya ebe ofeke elu mba ọzọ na-achọ otu eche eme ikpe. Ha nwa na-achọ otu Chineke ga-esi nye aka anọkwa nnelu. Mana ndị asị m onye nwaanyị wezuga ihe ọjọọ. Ndị obi na-adịghị ihe mmadụ ibe ha na-anaghị amasị. Ihe a na-achọ, enwere ndị na-achọ nọ n'ọkụ ọ bụrụ nnọọ imebi ihe mmadụ ibe ha na-eme. A na-asị onye nwaanyị kpuchite ha niile. Kpuchitekwa anyị nwa. Ka mmụọ nsọ ala Igbo, mmụọ nsọ Biafra chebe anyị niile. Ha make sure na ha dị against the coming of the Biafra. Because the coming of the Biafra is the coming of the Holy Spirit of ALAIGBO. Nke onye nwaanyị nyere anyị na mbụ na-echekwa anyị. Nke nakwa na-echekwa anyị ọpọrọ ihe niile a merenụ. Mana ọ na-achọ ka anyị matakwa nke bụ eziokwu a. Asị ha onye ọbụla kpachara anya. Make sure na ha adịghị against the spirit of Biafra. Ha ekwekwala ndị Nigeria wọrịa ha. Maka na onye nwaanyị ga-emecha ihe niile a. Ka onye nwaanyị ga-esi mecha ya wee nye onye nwaanyị ekele. Ya wee na-agụ egwu ahụ sị o sepụlụ ụwa nọnyere anyị n'ime egwu ahụ. Onye nwaanyị wee na-ajụ ha ama ha ihe Eze Ebubedike na-achọ. Onye akpọkwara Eze Jesus. Maka na ndị anyị tụfusichara ihe anyị niile. Ya sị ekele dịrị Chineke ka ha ghọtara njirimara anyị. Ihe nkọrọ m the champion, the lion is here. Nzọgbu nzọgbu enyi mba enyi. Hey! Toonu dike aha. Eze Ebubedike aha. Ochie dike aha. Never don't mind me because when we can go your style also. Asị m onye nwaanyị onye na-agba ama ya na ekele. Because m nọ na-eche ka m zi ozi ahụ next maybe sie ya separate mmụọ nsọ Chineke ekwe. Ya sị kwuo ya nga ka ha ziruole. Ya biko a na-eje a na-ala ala ebe ọbụla ha na-eje ha kpachara anya. They will not understand. There is a reason why onye nwaanyị ji na-asị ha buru ihe ha gawa Biafra. Ọ bụrụ na ha ga-aghọta eje ha mba elu jee mee ihe ha biko kpachara anya. Maka na enwego ọtụtụ ndị musician
na-adịrọ ihe ha mere mana ebube bụrụ ha ala ha n'iyi. Ma asị m onye nwaanyị ekwela ka ọ dị otu ahụ. Onye nwaanyị kagbuo ihe ọjọọ niile, ebumnobi ọjọọ niile, every evil of any evil plan of any humankind. Come now, say, God forbid that evil. May God cancel that evil. Hey, in the mighty name of EZe Ebubedike, Eze Ihe Na, Eze Jesus. You can call this God in your own language that you want. That's fine. Mana anyị nwa bụ ndị Igbo. O nwere ọtụtụ aha. Anyị nwa bụ ndị Igbo. Anyị bụ ndị Biafra. Igbo niile bụ Biafra niile bụ Igbo. Ka onye nwaanyị na-akọwara unu. O nwere ọtụtụ aha anyị na-akpọ onye nwaanyị. E nwere the reason why eji ego aha ndị ahụ. Ha niile bụ aha onye nwaanyị. Ọ bụ aha Chineke. And onye nwaanyị wee sị na a ga-etiga aha ya maka otu ịga aha ya. Na the next destiny ka m ga-akọwa ihe gbasara nke ahụ ka onye nwaanyị si tiga aha niile nke ga-anọ na bana anyị. Maka otu ọ sị na ọ nọ na before ha wepụwe ka ọ hapụ iyi God's own nation. Na onye nwaanyị wee na-agba ama na-ajụ ndị a na-akpọ ha kpọrọ onwe ha Rivers State, na-akpọ onwe ha Port Harcourt, na-ajụ ha ajụjụ sị ha sị na ala Rivers State na ala Port Harcourt na ọ nke onye. Maka na mmụọ na-ezi ozi bụ mmụọ ala Igbo, mmụọ ala Biafra. The Holy Spirit of God dwells in the land of the Mgbo ndị Igbo. Hey! Ebubedike, eze na-achị ụwa niile, AMADIOHA ji ụwa niile. The most holiest spirit. Gajụ ajụjụ, mmụọ ozi Chineke n'ezi ma ọ bụrụ nke ihe a. Ya wee na-ekwu okwu ekwusi ike na-asị ha sị na ala Port Harcourt Rivers State nọ nke onye. Na ha marakwa na ọ bụ ya nwa bụ onye tigara oil n'ala, tiga gold, tiga bronze, tiga silver, tiga ihe niile na ndị anyị ejirigo ya rụọ ọrụ na gboo tupu ndị batara obodo abata obodo. Ka ha mara amara na ha lechara obi ndị Igbo edere ha ga-chenji ya eto oyibo na ha gbara ọsọ. Hey, mmụọ nsọ ọ sị ha na ha gbara ọsọ ga-adegharịa ya obi ndị Igbo. Hey, Ebubedike onye nsọ ala Igbo, chi na-agba ama gba ihe kpatara na ha gbara ọsọ ga-adee ya obi ndị gboo. Na ihe ha na-agwa ha bụ na oke osimiri nke nọ n'azụ ụlọ ha na ọ bụ ya onwe ya bụ Jehova, na ọ bụ onwe ya bụ agụ iyi ataghata, na ọ bụ ya bụ oke osimiri nke nọ n'azụ ụlọ ha. Ọtụtụ aha nke ha gbanwere, ụmụ ọla Chineke ha gbanwere ya, ụmụ ọmasịrị Chineke ha gbanwere ya, gbanwechi aha. Ọtụtụ aha ha gbanwere na ha ga-edoghachi ya back. Maka na gịnị? Biafra Nation will stand forever, will live forever and ever upon generation to generation to come. When you say the Holy Spirit of God will live forever, the same spirit that dwells, that guides us, that protects us, that protect the communities, that protect the nation. Chineke wee na-ajụ ha ajụjụ. Rivers State, Port Harcourt, ka onye na-echekwa unu. Ikwere kwesị ike ha si ekwere m na chi anyị na ya. Ndị nkwere unu kwere kwesị ike ha si na ha kwere na chi ha na ya. Ndị kwere unu kwere kwesị ike ha si na ha kwere na chi ndị Igbo na-ebi n'etiti ha. So nke ha na-emezikwa n'ugbu a na ya na-agwa ha na onye nwa bụ oke osimiri iyi ataghata, agụ iyi nke ndị Igbo, na ya nọ n'azụ ụlọ ha, na ya na-enye ha oge iji chenji aha tigasịa ya n'aha Igbo. As a matter of fact, na ala-ekwu okwu ya a na-akpọ ya igwe ọcha. That's the original name. Na ha mara na onye nwa tigara the oil n'ala, and the oil can dry away.
site n'ike nke Chineke. So na ha ga-achọ eziokwu ahụ, chọpụta eziokwu ahụ, mee ihe ziri ezi. Nobody is fighting with them. Enwede onye na-eshigide ha eshigide, kama na mmụọ nke Chineke, mmụọ ala Igbo na-ezi ha ozi. Maka na oke mmụọ nke na-etu n'ogwe si na ya ma oke ala niile. Is the message rhyming? Are you not seeing any truth in that message? Ọ sị na ya bụ oke mmụọ nke na-etu ogwe. Mana ndị mmadụ kpọwa ha sị oke mmụọ na-etu n'ogwe. Ọ sị na oke mmụọ ala Igbo nke na-etu ogwe. Na ya ma oke ala niile. So ka ha mara nke ọma. Ka m chetekwere ndị nke betrayers na-ebetray ala ọbịbịa Biafra nara ihe. Onye nwaanyị na-asị ha ma ndị kpọgo onwe ha UPSB, ma ndị kpọgo onwe ha IPOBB, ma ndị kpọgo onwe ha ihe niile. All of us go to Biafra inside BRGIE, Biafra Republic Government in exile. Ọ bụrụgodu na ha sị na enweghị any government for Biafra, Odumegwu Juda sị na ya ga-emere anyị ihe ọ ga-emere anyị. Masị onye nwe anyị, the God of our ancestors, the God of our forefathers, the gods of our land. Another thing reminds me, yeah, see, there is no small God anywhere. Whether small G or big G, God is God. Either na enwere mmụọ ọma or mmụọ ọjọọ. Mana ya enyeghị unu mmụọ ọjọọ. Maka na mmụọ niile nọ n'ala Igbo bụ ezi mmụọ nke na-echekwa obodo. As a matter of fact, mmụọ nsọ. Maka na enwere ihe eji akpọ ha ndị ọha nsọ. So onye ọbụla nke na-efe Chineke mara na onye ahụ na-efe Satan. Hey! Ebubedike, Ebubedike. Onye nke ọ sị those gods of the land, na ọ bụ ya nwa. Kama na ọ bụ na ndị mere ihe nsọ a, ndị fere n'ime mmụọ na eziokwu a mere ihe nsọ a, bụ mmụọ nsọ nke na-echekwa ala, na-echekwa obodo na-alụrụ anyị agha, nke anyị na-amarọ. There is no small God anywhere. Whether small, there was a time o ziri mozi ahụ ebe 2016, 2017. I'm kọwara ha enweghị any small God. Whether big G or small G, God is God. Now, ya jụọ ajụjụ say, are you going to say ebe unu na-akpọ Eze Jesus because the small G is in, the J is in small J, so ọ bụrụzi Jesus? Ọ nọrọ na big J, ya bụrụ Jesus. J is J, whether big or small. Whether small J or big J is J. So whether small G or big G, God is God. Either na onye ahụ na-efe Chineke or na na-efe Satan. Satan who comes, destroy, scatter, steal, bụrụ ihe niile gbafu. Now na enweghị nghọta. Chineke bụ Chineke, Chi bụ Chineke. Chi bụ Chi. Ya sị na oge eruwo mgbe ejikwa na ama ndị nwere Chi. Ka mara Chineke bụ Chineke. Ebe ha na-amataghị that when they fight against the coming of Biafra, they are fighting against the God Almighty's Holy Spirit. O ji na-asị ha makwa chi ha na-efe. Ọ bụrụ na ndị na-akpọ Eze Jesus ga-ekwu eziokwu, onye Eze Ebubedike bụ, that it will be good. Ka ha mara amara, ha zigakwara ha ndị Igbo ọcha, Rivers State, Port Harcourt, ha zigakwara ha ozi na Odumegwu Juda si na oke osimiri nke nọ n'azụ ụlọ ha na ọ bụ oke mmụọ ala Igbo. Jehova nwe ụwa na uju ya ụwa dum nke mmadụ bi n'ime, n'ihi na ya onwe ya atọwo ntọala n'elu oke osimiri. Hey! Ebubedike. Ka ha mara na ala niile ahụ hụrụ bụrụ oke osimiri, kama onye nwaanyị eme gịnị? Shift osimiri sị ka ala ọkọrọ dị ka anyị nwee ike nwa ala. So ka ha mara chi ha na-efe, ma ha na ndị na Nigeria na-eplay ihe ahụ ha na-eplay because of oil. Ha mee mmụọ nsọ Chineke were weta oil na ahụ, ọ ga-adịrị ha ọjọọ.
ha kpachara anya ha enweghị onye na-abadị ha ọgụ kama onye na-ekpe ikpe ọha na mmụọ Chineke nwe ikpe ka ha mara amara ihe onye nwanyị na-akọwara Chineke nna mere ebere m cheta ozi ya na ọ dịghị chi ọzọ anyị nwere karịa Chineke nke usu niile nke ndị agha oke mmụọ ala Igbo mmụọ pụrụ ime ihe niile Chineke ụmụ Biafra Chineke ụmụ Igbo anyị ga na-achọgharị Chineke ebe niile ya si leenụ ma ya dosara anyị ihe niile n'ala anyị ọ bụ gịnị mere na anyị agaghị akpọ ya n'aha ahụ ndị ochie na-akpọ ya na enwere reason eji tuo ya ọtụtụ aha ahụ eturu ya maka na enwere ihe ha mere ihe ya mere ha wee kpọọ ya aha niile ahụ ọ ihe anyị kwesịrị iji na-akpọ ya aha ndị ahụ maka ọ bụrụ na ịkpọ aha ahụ nna Igbo adịghị oyibo ọsọ ọ bụ eziokwu na mmụọ na-anụ ihe niile kama ọ ga-aka mma na akpọrọ ya n'asụsụ anyị o nwere ihe eji gụọ aha ndị ahụ Ebubedike ka ọ bụ Eze Ebubedike ka ọ bụ onye na-emere anyị ihe dum Eze Ebubedike ka ọ bụ Ebubedike ka ọ bụ onye na-achị ụwa niile mightiest Messiah Eze Ebubedike ka ọ bụ onye tụkwara Eze Jesus AMADIOHA niile Alpha and Omega Ebubedike ka ọ bụ mmụọ nsọ afara na-ekwu okwu ya mmụọ nsọ nke Chineke Ebubedike ka ọ bụ mmụọ nsọ ike nga mmụọ nsọ ike onye nzọpụta ndị ya Ebubedike ka ọ bụ Odumegwu Juda oke ọdụm lụrụ ọdụm ndị ọzọ were zọba anyị Odumegwu Juda Eze Ebubedike onye na-emere anyị ihe dum I say rejoice the lion is here onye nwanyị nara ekele Chinezi ozi niile ya nara ekele onye na-ekwe nkwa na ọ ga-emezuru anyị ihe niile oh I say the lion is here mbido chiwochi because otu Chineke otu ọ na-esi wee na-akọwara m na ọ bụrụ nwa atụrụ ka ya bụ n'oke ọdụm ka ya bụ you know so it's so marvelous it's so like I don't even know how to describe it ha si na enwere ihe eji eti ya maka na mgbe ochie ọ sị na ihe a na-akpọ ndị anyị bụ ụmụ ọdụm na ihe eji mara ha na-akpọ ha the lions ha cheki ya nọ ịda na ha na-aza agụ ọ na ha na-aza ọdụm ọ na ha na-aza ehi ọ na ha na-aza enyi ọ na ha na-aza eke n'ime ihe mere na mgbe ochie ọ sị na enwere ihe kpatara ya maka na ndị ochie na-ama ma ya bịa n'ime ihe ndị ahụ ịlụrụ ha agha ndị ochie na-ama enwere ọtụtụ ihe o mere ha eji tuo ya ọtụtụ aha ha ma nke tụrụ ya a na-agba egbe ya natani yes ya sị m na ọ bụ oke ọdụm ka ya bụ na ya na-abata n'etiti ha mere ha ihe ịrụba ama dị iche iche and ya bata na ha na-ama na ya abịago ha nwere ike gbawa enwe ihe ga-emesa ya mgbe ahụ oke ọdụm ahụ batara ma ọ bụ n'ọhịa ma ọ bụ ebe ha na-achụ nta ma ọ bụ ebe ha na-eme nete ya bata ha nwere ike nuwe ihe menwe nete enwe ihe ọbụla notin enwe ihe ga-eme oke ọdụm ha amata na onye nwe anyị abịago tụrụ ọdụm ahụ and mmata ha ga-amata ha niile egbusa kelee Chineke maka na ọdụm ahụ will not have any harm to them
Has no kai go. Hey to you, Odumegwu Juda. There is a reason why. Don't forget that the meaning of Judah means praise. There is a reason why OJ say, I am the way, the truth, and the spirit of life. Because on our hammer to give them the way. Yeah, when I say her, no na mezo kwa nke ya na agwara ha. To also protect them and fight for them. Yahweh say ha na ya bụ spirit of life. Mmụọ nke ndụ, nke kere mma nke ndụ. The beauty of life. And he dwells in us. He dwells in them. Hey! Eze Ebubedike. O si na ya bụ eze n'eluigwe, bụrụ eze n'elu ụwa, bụrụ eze n'ala mmụọ. Na anyị filila na ala mmụọ nọ under the ground. No. There is a reason why Ojina why na ala na-ekwu okwu ya na ọ bụ ala ndị eze. There is a reason why he said that. And when the time comes, we will know. Maka enwere ọtụtụ ihe ọ kọwara m gbasara onye nke ha na-akpọ Noah. Mana enwere aha ọ kpọrọ m. Tu aha ahụ ha kpọrọ. Enwere ihe ọ gwara m gbasara nke a. Nke ahụ ga-abụ nkọwa ụbọchị ọzọ. Ka onye nwanyị nọnyere anyị. We give him all the glory, all the honor, all the adoration. Na ihe ọ na-emere anyị. We almost there. Step by step. I said we are almost there. So, maka warning no onye nwanyị na-enye na ndị na-betray Biafra or fighting against the coming of Biafra. Ha mara na all the Holy Spirit that dwells in us, that guide us, that protect the land, the nation, the communities, Kahana fight against. And I pray for the leaders once again, because he always tells me to pray for the leaders. I know I did ask him, I say, you're one of them. When you pray for them, you're praying for yourself also. But at the same time, let them listen to the message of God to release our people from captivity. Mazi Nando Chukwuokike no Hamadike one of Biafra land, and Mazi Eba Simon and Joko Odogwu of Biafra land. I pray for all the leaders. I prayed also for those that carry the anointing of God. Hey! Makana one ndebo anointing Eze Ebubedike. Mande bunafo, manda moramu, mande no la hoko, mande nkene to leto. Yahweh na ajụ ha ajụjụ sị, unu mara na ekere m unu n'oyiyi. Mana ihe anyị na-ekwu okwu ya ugbu a bụ mmụọ nsọ nke na-abịa na mmụọ ala. Maka na Eze Ebubedike abịago several times around the world, but to accept him abụrụ problem. Yahweh sị aga m ezitezi mmụọ nsọ, the Holy Spirit of God, onye ga-agbara unu ama gbuo n'ọtụtụ ihe nke na-eme na wee na-asị all the Eze Jesus, wherever they are, Eze Ebubedike, the leaders that are not betraying this Biafra also. And as a matter of fact, I'm praying for all the leaders too. May God protect all of us. May God guide us. May God lead us. May God Almighty save all of us and shower his anointing more and more and blessings upon us. And also at the same time, let the leaders listen to the voice of God and set our people free from captivity. They are not terrorists. The Boko Harams has been going to churches, massacring the people. I did the research that God told me to do, to let the world leaders know
they can know very well that Boko Haram are the terrorists. We are not the terrorists. Our people are not the terrorists. We defend our land because we don't want any Boko Haram in our territory. But what they did, they say they have repentance Boko Haram and they want to put them in the military. And they are massacring people anyhow. May God protect all of us. May God protect the Biafra Liberation armies who are defending our land to protect thy people, because we don't want any Boko Haram in our territory. Let them understand that and know it very well. God Almighty will judge. I called upon the God of our ancestors. I called upon the God of our forefathers. I called upon the gods of the land. I called upon the Holy Spirit of God. MUONSO, AMADIOHA, the God Almighty, who has all power in his hand to do all things. The Lord have already promised us. And he said he will do whatever he will do to set our people free from that captivity that they are. In less than no time. And God Almighty is promising us. Only him can do what no one can do for us. And whatever he has promised us that he will do for Biafra Nation to live as a nation of God's nation, of his own. To live forever upon generation to generation to come. That is the Holy Spirit that God gave to us. And the HOLIEST MUONSO. Mana masonye wanyi ya gbahara. Nyanye MUONSO. Nko kwere anyị na nkwa. Ihe niile ahụ nke ọsị ya mere na ndochi na ya ga-ebere anyị. Maka before ala Biafra ALAIGBO ede akpa ihe ọjọọ abata na owotu onye nwanyi si kwuo. Maka na MUONSO nọ n'ọnụ ụzọ ama ndị ọha eze wee na-eche obodo. That's where that name is from. The spirit of AMADIOHA Eze. May God protect us. May God guide us. And may God Almighty, in his power, in his own mercy, in his own power, EZe Ebubedike, that he has promised us, that he will do whatever he will do. To set Biafra Nation free. Osinaya Buchia nke na-atọ ndị ya na-abụ. Ama m na ndị m kwujọrọ MUONSO a banyese na MUONSO a na ọ bụ idol. Mana MUONSO a bụ ife idol n'ihi na achọpụtago m. Ọka o kwuchara okwu ya sọ ọ bụrụ na ofu onye ga-aghọta eziokwu a, that he is ready to liberate our people. Iche kwetago. Ọ gị kwetekwe na ihe a na-ekwu. Go onwe gị kwetekwe. Maka na o nwere okwu o kwuru ya sị na nwere ihe mere ya eji gị ụmụ obi ekwesị ike egwu egwu. Maka na ụmụ obi ekwesị ike mgbe ochie ala ha na-aghọta ihe onye nwaanyị na-ekwu. Ama nke onye nwaanyị na-agba na ha na-aghọta ụmụ obi dike. Ndị ha na-akpọ ụmụ obi ekwesị, community ụmụ obi ekwesị a. Onye nwaanyị sị na aha ahụ bụ aha ya. Agagasị na ọ bụ aha Satan, na ọ bụ aha Satan. Ihe kere bụ mmụọ mana mmụọ ọjọọ. God or that mmụọ ọjọọ or Satan. Ọ ihe nọ na ya. Ịda na onye ahụ na-akpọku Chineke nke usu niile nke ndị agha. Oke mmụọ karịrị mmụọ. Ọ na ha na ahụ ma ebe ha na-efe Chineke na ha na-efe Satan. Ọ bụrụ ụmụ obi ekwesị ike. Ọ bụrụ Satan ka ha na-efe. Ọ Chineke ka ha na-efe. And aha ahụ bụ aha nke Chineke. Maka Chineke sị na ọ bụ ya bụ ebelebe. Na ọ bụ ya ma bụkwa ọbata osu, ọbata obi, odogwu n'agha, ọha ndị ike, ihe niile a na-etu onye nwaanyị.
nwa mmụọ aha ọbụla sọrọ gị kpọọ n'ala Igbo ahụ ọ sị na ọ bụ aha ya. It doesn't matter ihe kpọrọ. Maka ndị ga-aga chọwa karịkachọ ha ga-eme chọwa ihe ha na ihe ọzọ na mebi na adị ma ha ga-abụ. Mana onye nwaanyị na-agwa gị na aha mmụọ ala Igbo niile ahụ, ihe niile ahụ e nwere aha mmụọ ahụ bụ aha ya. Ha bụ mmụọ dị nsọ, ọ bụrụ mmụọ ọjọọ. Na-enwe otu ya ga-esi were mmụọ ọjọọ nye anyị. Maka na ihe ya na-ekwu okwu ya bụ na mmụọ nsọ ahụ that dwells in the land of Igbo bụ mmụọ nsọ that protect the land, protect the people. Na ya bịara n'ọtụtụ ya mere ịma anyị nwere mgbe o kwuru ihe gbasara movie. Ọ bụrụ na a ga-eme ha ga-achọpụta ihe a mere n'ochie na ihe a ka onye nwaanyị si na-alụrụ ha agha n'ala. Ka ha mara nke bụ eziokwu. Asị m onye nwaanyị ya nọnyere anyị. Ya biko kpuchite anyị na nkụ ebere ya. Ogologo na ihe isi ike na ọdịmma ka anyị na-arịọ. Wezugara anyị mmụọ ọjọọ, wezuga ajọ mmụọ, wezuga ajọ mmadụ, ma were mmụọ ọma ya were ike ya yiwe anyị dịka mmụọ ya si dị. Nọnyere anyị. Let the Holy Spirit of God continue to guide us. And let that Holy Spirit of God that have promised us to give us that Biafra nation do whatever he said that the Lord will do for us. That promise that he has promised us to give us that Biafra nation in his hand. Come on. Onye nwaanyị na ekele. Ka ọ dịrị anyị niile na mma. Ka ọ dịrị anyị mma n'ụtụtụ. Ka ọ dịrị anyị mma n'ehihie. Ka ọ dịrị anyị mma n'anyasị. Ka ọ dịkwara anyị n'ime abalị. Ka ọ dịrị anyị mma n'eke. Ka ọ dịrị anyị n'orie. Ka ọ dịrị anyị n'afọ. Ka ọ dịrị anyị na nkwọ. Ụbọchị niile nke ndụ. Ana m asị amara nke onye nwaanyị ka ọ dakwasị anyị niile. Let his anointing continue to flow on us forever and ever upon generation to generation to come. Thank you all, as we all remember this. Thank you.